Yes, ụmụnne m ndị Igbo, ọ bụrụ na unu ga-echeta last Sunday mee video maka this small child furu efu. Ọ bịara onye ndị na-eku nwa, onye na-eku nwa, one woman bịara ebe ha bi kuru this small child gbafere ọsọ. Madam, akwesị m ọchụ kendo ọ chọrọ iko dade, kendo ọ kpọrọ dade wee napụka efe. Kendo nke ọ nke a. Nke nwaanyị a n'ebe a na-ebicha akpụ ya na nke nwaanyị nke ọzọ. Okay, ka ọ bịa ka ọ chọrọ ịkpọrọ before. Nke nwoke ahụ. Okay, uche nke obela. So, ihe anyị na-anụzi na mbụ ọ ga-ekwukwa ya na fe enweta ga information the woman kulu nwa, mana the problem bụzi na mbụ maka ihe na-eme na Nigeria bụ connection. That woman na-ekugo ọtụtụ nwa dịka ha na-ekwu information ha nwetara, mana ọ na-awa ọgachakwa nga o ji anọ ha minimum nso batakwa ọkpọrọ ya olizgwa because of o nwere ndụ o nwere the woman na-eku nwa nwe connection. So ihe a bụ ihe alụ na-eme na Igbo. So achọrọ m na unu ga-ege n'ọnụ the mother, mana achọrọ m biko dịka na watch video tag one of Governor Soludo and tag one of all the people ịma nwere ike ịbịa na this case because he jidego this woman how many times tụọ ya nga ọpụtakwa ọ nọsọ m nso ọpụtakwa ọkụrụ nwa o jidekwa ya ọkpọchie ya ọpụtakwa. Those people will bail him out. Ndị ọgaranya niile ọ na-eresi nwa and other people ọ na-eresi nwa, they will come in and bail that woman out. Ọ na-eku nwa ụmụaka na Igbo a is a very bad thing na-eme na Igbo. Ọ na-ewute m. So now biko achọrọ m ka unu nụ from the mother biko achọrọ m dịka na watch video share this video biko ọ bụrụ na e nwere na ị ga-esi help this woman nọmba ya dị na light up kpọọ ya biko. Ọ bụrụ na ọ nwere police onye ọbụla na gọọmenti mma siri ike nwere ike ịbịa dị involved na this case biko we need it please. Arụ na-eme na Anambra steeti, arụ na-eme. Nwaanyị ekugo ọtụtụ nwa dị iche iche, o kuru nwa o jide ya ọ hapụkwa ya because of connection, because of ndị ọ na-ekunye nwa. No the woman before nkwenetiri mmekwu biko dịka na watch video share this video tag any politicians or anybody ọbụla that can help this case biko madam. Ndị Igbo ụtụtụ ọma no ọmụwa nwaanyị ahụ ekuru nwa ya na 14th December 2024 na so oge ife a mere anyị wee jewe on Sunday anyị wee jewe Okpoko police station Okpoko sị ka anyị jee mee entry na mana na ọba ka o kuru de nwa mana ọ n'ọba ka o kuru nwa na ọba ka o kuru nwa. Ọ na-agaze police station Okpoko jezie police station Okpoko sị ka anyị jee megasịa na ka anyị jee megasịa entry na police station nọ ndị ọgasị around this place. So nọ na police station a ka anyị ru na Okpoko so anyị wee ngwa the woman oge anyị chọrọ ka anyị mee entry wee kọwatara the woman si ala ka dị face nwaanyị police square nwaanyị police. So when I describe the woman is like the woman because na mụ na the woman kwuru okwu kuchi okwu that day ya ma alawasi bye bye called bye bye or lawazie na amara m na the woman tọrọ to the bank. So mbe describe gwara the woman ka onye ahụ dị nwaanyị ahụ kwuru nwa m dị. So suppose we na describe the woman ka the neighbor onye police and so the police woman we dị aka na agba wee kwe n'isi otu a si hey gbafa the woman afọ ya sị na o chilatagokwa azọ so nọpụtago na sel nke ibidokwa ọrụ ya ebe ọ kwụsịrị. So the policewoman sị na ọ bụrụ n'aka ha ka anyị ya bịa na ife ahụ na ọba ka o mere ka anyị laghachi back to ọba ka anyị jee mee entry na police station ọba. So anyị mechaa entry na police station ọba na o nwere na aka ndị vigilante ọ rụburu ọrụ ya ndị ya rụburu ọrụ ya before jide nwunye ya before. Okay no n'aka ndị variant group dị n'ọba jide vude woman ebe o kuru nwa nọ ebe a ka anyị na-echewe na ka anyị jewe ebe anọ ndị a ya edu anyị wee chọta nwa so anyị wee jee anyị gago na ke ndị vigilante ahụ. So ka anyị ga-agazi n'aka ndị vigilante anyị gọchakwa ndị vigilante si yes nọ eziokwu na the woman nọ ife a ka ọ na-arụ mgbe aka o ji wee kpọọ ndị vigilante kpọkwa afa na ha ama ya na ha maka nwanne ya nwaanyị nke ya na-abụso na the thing na their family business and na mpa ya na kpọkwa ma afa mpa ya describe ọ ka mpa ya dị. So na anyị nwa wee laba agwa anyị ego ole anyị ebiri n'ọrụ ha nọ ego na ka anyị weta nọ ego ka eji eme kate anyị si oke anyị chukwu nna m amara anyị afọ obere ego anyị ji n'aka anyị were wee nyefe lọtaba.
so bịa gọrọ oge ndị mmadụ na-abịa na be ma na-akwa na-edescribe ka the woman ndị mmadụ ka na-arụjekwa the same woman aka n'ọya nwa n'otu aka ọ dị ụta m si wee na-edescribe n'otu aka ọ dị n'otu aka the woman dị n'ọrụ ya n'ọdịa family business na-ejije ego onwe nke o jiri even though ma sista mụmụ na ya na-abụ na-ekpe chọọchị n'oji oto ụmụ ya na-abụ nke tọtara nke lasbon ya ofu nwaanyị na ofu nwoke the woman kwukwa ọkwa nwaanyị a jekwa na be ya mee ha family friend na-eje ebe ahụ egote ahụ ife atlas ọ bịakwa kwukwara nwada woman gbafere ọsọ oke mgbe a gbafere abịakwa bịa ejiji ya kpọzie the woman ebe ọ nọ si ya bịa mana this woman bụ onye kpọrọ nwa ya ọ bịa confirm n'ọda woman kwuru nwa ya n'ọda woman kwuru nwa ya so ọ bịa emechi ife niile anụnwa doe na police station buru ya doe na police station ruo na police station chenjigharị okwu na madam na ọmakwa ife a na-akọ ife a na-akọ na odokwe ya anya na ife a si wee kwuo na ya kwuru nwa ebe ne nọ ka ha hafụ itigbu ya that place nọ ife da woman na-eme na-akọ ọrịa nọ ife ọ na-arụ so anyị wee jezie bịa na oge anyị bịa nọta information ha sị m o nweburu ebe m tụrụ meeting one certain time so onye ahụ directịrị m ebe m tụrụ meeting wee sị m nne n'ọkwa adanne onye anụnwa onye ahụ m tụrụ meeting n'aka ya na adanne this lady kwuru nwa m kịta so mgbe ejebe na vigilante because ndị vigilante si anyị nweta nwere ka anyị si wee nụta information ka anyị gbafa mụa wee jebe na vigilante yesterday wee jee gbafa si anyị ekwe na anụta m information ebe adanne fabi ndị vigilante si m ha akpọkwa afa ọzọ si m na obi izikwa ebe ahụ Okay, ndị vigilante gwara agụ na nwanne dị woman ebizi na that compound ahụ. Mụ wee nọrọ n'iru fast na osi m the shop. Oke ọ bụ na the shop mkpọ tuwe ngwakwa okwu ihe na-ekwu na call bata na phone mana mụ akọtụ gị. So, mgbe nọ n'ihu ndị vigilante ahụ wee kpọọ onye ahụ gwa m si na that woman ka dị ebe ahụ. Wee kpọọ ya na phone. Oge m kpọrọ ya. Nsi akwa that woman anyị tụrụ meeting na ki ọkwa ka bi na ya da ahụ si m mgbe si ndị vigilante ọkwa unu nọ ya na ọka bịa ngwa bidokwa eweliwe na network maybe sleep video somebody kpọọ m so the thing made a video fed so bidokwa ebe ahụ ịkwụsị ikwu okwu ihe na-ekwu so mgbe nọ n'ebe ahụ wee kpọọ call si kpọọ onye ahụ directịrị m si m na the woman ka bịa ebe ahụ si mgbe ya si ya nne dobi ka eweliwe nwaanyị ahụ anyị tụrụ meeting n'aka ya ọ ka bịa ebe ahụ obi ọ sị m na ọ ka bịa mgbe si ndị vigilante ọkwa unu fọrọ ya na nwaanyị a ka bịa ebe ahụ mana ndị vigilante group gwaga na obi zuru ebe ahụ before ha gwara m na obi zuru ebe ahụ fa ka ọ na ha sị na obi zuru ebe ahụ so mụ a wee je the vigilante man wee sị m gwazie ka anyị je wee that place wee rute ebe ahụ wee sị ya na ebe a wee kụọ aka anyị kụgidere aka na gate mmadụ nọ ya mana ụmụazụ nwere onye pụtara anụ n'iru gate because the compound buru ibu nwe onye pụtara nwe ụmụazụ pụtara nọ n'ime the compound ka ha nọ na-egwu egwuregwu na ka ha nọ so ofu onye oge anyị kụkatara aka ofu onye wee pụta ọ bụ na ejike ikpochie the gate inside the cell ofu onye wee pụtazie obere nwa ebe ihe dịka ebe nwa 12 years or 11 years ọ pụta asị aka the vigilante man si aka ma ọ mee gị ọ sị na ma ọ mee ya anọrọ ya ọsị aka ebe ọ gara ọsị na o jewere shop ọsị aka ebe shop ma ọ mee gị nọ ọsị na ya mara ebe shop ma ọ mee ya nọ na ya mara ebe shop ọsị the vigilante man si aka time ọ ya eji wee bata ọsị na ọ ya abata n'abalị nọ n'abalị ka o dị abata onye vigilante asị oke anyị nwa wee lọtaba mana ife Fred m dịkịta na ndị mmadụ na-ekwu na this woman nwere aka na nwere ndị big man ndị na-asọpọt ya nọ ya eme na ojesikwa nga ọpụta like nke this woman o kwuru nwa ya na oji oto kịta anụwa nọ ife a onye nke ahụ o kwuru nwa ya bifo wee kpọwa onye nke oji oto ahụ o kwuru nwa ya nọ ife a kịta anụwa nọ ya bịa ndị big man a were ego sọpọtụọ ya before ikuno ite atụọ ya nga before 3 months 6 months ọ pụtago na 3 months 6 months ọ pụtago ọ na-ekwugharị ndị nwa mmadụ ịbịa n'ọba anụnwa kịta anụnwa many places o kwudoro nwa ha ịbịa na ala ọba nkịta anyị agụta ya otu 4 places kịta nke ma nkịta ya emegodi 4 places mmagoro kịta dịsụmanụ jegoro jee kwuo nwa n'ọba anụnwa mana o nwere ife a na-eme je ya arapụ ya and so anọ m na some places obi na ọ chọrọ that place n'obi ego obikwa ebe a obigo ọkụzụ achụọ ya bie na green bus stop ebe anụnwa ya na du nwaanyị ya na obi na ya dị megide ọ na-ezuduwo mmadụ ochie achụpụkwa ya ebe ahụ so now information na-enweta na the woman nọ n'ọba bi na Asaba ka obi
and don't need help. Now help ka anyị need because a na-asị na ife anụnwa na nke si nke emekwa dị meka last no maka na the woman ejiri ego no maka na the woman ejiri ego no ha ohe the woman si enwe so ha na-ezo dị Igbo bụ ya gbatara m ọsọ enyemaka nyere m aka n'ebe nwa m anọ kpọlatara m nwa m nwoke anụnwa kpọlatara m nwa m nwoke anụnwa ego ka mụ anidiziri onye nwere help aka ọbụla nwere ike inyere m nyere m aka wee nwa m wee pụta biko na ụmụnne m na-anụghị ihe o kwuru biko this woman really need our help fa discover go onye kulu nwa mana ha na-ejezi ka ha ga ebe the woman bi no help biko nu ụmụnne m ndị Igbo biko nu nyere nwaanyị aka because ọ bịa now check child what is happening. Okpogo the woman how many times? Okpolo ya kpochie. Oputakwa ke ndị na-abịa ebe luzie that place because the woman nwere connection. O nwere ndo na back ya na iku nwa ndo mmadụ. Biko nu nwaanyị a need our help. Please. Ọ bụ na o nwere onye na gọọmenti ịma biko ka o nyere nwaanyị aka biko because now almost they don't want to point the praise that lady Bina Asaba. They are covering all those things. Actually, point they are covering it because of connection or because of money. Bikonu, one need our help. Go up of time where.